irute aka na onye dịka Chief Obafemi Awolowo mgbe nsogbu na dị na Nigeria akpọrọ ya kpochie ọ nọ n'ụlọ nga n'ala Igbo tupu amalite ọgụ Ojukwu bụ onye tọhapụrụ ya ya na-ewe kpacha ihe ha kpara ewe mechaa egwu wee dagharịa ọ bụghị naanị na egwu dagharịrị na ọ bịaziri ya bụ onye gburu onye tara gbuo ya n'obi o wee tazie gbuo anyị n'anya gbukpọ anyị anya ya bụ onye wepụtara economic policies eji wee mee na agụụ gburu ọtụtụ ụmụaka nde kwuru nde ụmụaka n'ala Igbo n'oge ọgụ maka na ihe a na-agụ mgba ka onye oji si na onye iro na ịma mbunye ndị ka o rie economic blockade wee juo ebe niile agụụ wee gbuo ndị mmadụ ndị mgbọ na-atụgbu agụụ gbuo ha Chief Obafemi Awolowo wee ghọọ minista maka gịnị na atọhapụrụ ya n'ala Igbo ọ bụrụ na a hapụrụ ya ọ nọrọ na nga enweghị ihe kakara ime a gagara ị na-emekwa ihe anyị na-eme mana ọ batazie wee were anyị wee goru ihe ndị oyibo na-akpọ favor wee mere emechaa gịnị mere tata ndị Igbo ọka mma ka ha aka ha mma ya bụ ihe m na-agwa Igbo na chi ndị Igbo dị egwu